Hello, good morning, sir. Ụmụ gị kwan? Okay, chọga nwaanyị ọzọ ị ga-alụ. Chọga nwa 25 years. No, iji ụmụ atọ already. You need nwa 25 years. Ngwa nsogbu anọ, afọ ole kwanụ ka ị dị ama nọ 58 years. Chọga nwa 25 years. Ngwa nsogbu anọ. Don't worry, enwere ndị ka m nwere ezigbo ama m ụmụaka azụ azụ. I will let them know. Ọ bụ na enwe nke pick interest, I will let you know. Okay, all right, sir. Hello, Vicky. Hello, Tede. Nne m ama m na ihe a mụ na gị kpara that time. Amakwana m gị asọ nwa azụrụ azụ. Biko o nwere somebody mma nwunye ya nwụọ na ọ dịkwana 58 years. Ya ka ọkpụkpụla. Hello, Emilia. Biko nne m ihe a mụ na gị kpara. E nwere somebody dị 58 years ọsọ chọga nwaanyị ọ lụbukwele nwaanyị chọọ ụmụ atọ. Like ndị asị m I'm not interested, I'm not interested. Hello? Hello? Lovette. Ihe a mụ na gị kwuru, e nwere somebody mma, the man dị okay. Ọ dị 58 years. Mmadụ ọbụla kwesịrị ịma ihe ruru ya na ihe kwesịrị ya. Onye ọbụla nwere ọchịchọ. Ikwuo ihe ị chọrọ, dịkwa sure na ihe ahụ ị chọrọ gị. Ọ dị mkpa. Udo dịrị ọnụ.